Alright, I greet you, my lovely fans and friends. Eze Ikuku again. Could I be far now? Obi Cubana. Could I be nka now? Eze Cubana. Nka wonye Akwa na noba. Nka wonye Soludo. Now I come in. Obi Cubana and Eze Cubana. Kedi ifo melon mbakwa oko unuju ejide n'oka. Let me concentrate. Oba hulu igbo kwu elegede. Ima na ekwulu nwesi na mmejele unu nga before unu amata that na adin ready for everybody. Kedu ifo melon mbakwa okuko unuju we ka obi n'oge ejelele nga n'oka. Or because no lụrụ unu ụzọ n'ọba onya agba okwu okotelo. Or because no telu unu solar light onya agba okwu okotelo. Or because no na-akwụ ndị nne na ndị nna ụgwọ n'ọnwa onya agba okwu okotelo. Or because na onyelu ndị mmadụ scholarship ebe nyanwa agụ ha akwụkwọ onya agba okwu okotelo. Or because no bụ dibia ọ bụghị onye ụka onya abụ okwu okotelo. Or because na-akpọ adreesị ndị ọba onya abụ nsogbu unu ji wee ka obi olu were nwanne unu nwoke wee ti na gọọmenti na-enwe aṅụrị. Unu lofuzie na he who sold his brother can never be trusted. Okwu ya ma ntọ some people ụtọ but ọ baghị uru igbo okwu elegede. Ogene Ebuna since Ifa Bidolo. Soludo has come to Oba 2 times. Twice. Onwebeghị ihe okwulumgbo Obi Cubana n'okwu e. And obi ihe okwulumgbo Eze Cubana onye nke bụ gịnị House of Rep under Apuga and no bụ onye Oba. Dịrị nketa ọnwụ. Ọkwụ na onye mba ka a na-amala ọgọdọ mkpụ n'ala. Anyị ma eziokwu. Cubana family kedu ife na-ewu unu na akwa ọkọ na-eme ọfụma ọsọ ya bụ dibia ọsọ ya na-agwa oke ite. Ọ bụrụ na ndị oke ite why eji wenyezie man pass man commander ndị ebube agụ under Soludo bụrụzi akwa ọkọ tụọ nga. Ọ bụrụ na ịlụ ụzọ ọsọ akwa ọkọ bụ onye lụrụ ụzọ as a dibia. Ọ bụrụ na ịkwụ ụgwọ akwụkwọ ọsọ ebe onye izizi bụ dibia na-akwụ ụgwọ akwụkwọ why nke eji wee dị iche, which means na o nwere mmadụ na-abụ na ịtọ na ịnọ n'ọba ṅụrụ iyi na akwa ọkọ ga-etelele nga. O nwere ife okwulu mbụ Shimarin Temple ọfịa fụlagụ bute ezi ọkwụ aka m ọ sị na nsogbu akwa ọkọ si n'ọba na ọ bụrụ Soludo bụ nsogbu fa, and it's true. O nwere ife na-eme akwa ọkọ bụ Soludo na-eme ya. Ọ ndị ọba Cubana fa bụ ndị were akwa ọkọ welu nye ndị a ha ṅụọ n'iyi na nwa ote nkwụ anyị ha enwe $. Ha ṅụọ n'iyi who is this small boy na-aza adreesị ndị ọba. Envy dị among the system. Envy nọ n'ọlụ a. Remember na mgbe ife a na-eme akpa ọkọ dominatri ọba na-ewu ewu akparuo 2 hotel n'ọba ka ndị ọba wee nwee ọlụ. Cubana lụọ nke na Owerri lụọ nke na Abuja akụ erukwaghị ụlọ mana unu enweghị uche. Only akwa ọkọ nke eluru ụlọ. Small boy 26 years old boy lụọ 2 hotel n'ọba nye ndebe ụlọ ọlụ. Some bụ barman, some bụ ndị na-eme show ebe anwa, some ọrụ ha bụ gịnị ịsa afele, some na-azụ ụlọ, some bụ waitress. Stay yet ndị anwụla akụ na mba na-esota boy imi. Let's go straight. Oge aga na mgbe anyị na-ezobe okwu ezobe. Oge aga na mgbe anyị na-ata okwu eze. Kịta na-abụ gịnị ịkụwa aka oyibo nsugbe ka afụ n'anya na-akpọ. Kedu ife ndị be Cubana ji ga-eti bụ okwu akwa ọkọ ọnụ? Akwa ọkọ ọ bụ dia problem ọ because no na-ebute akụ ya n'ụlọ. Unu bụrụ nke unu na-ebuga na Owerri na-ebuga na Abuja. Cubana mere birthday
50 for 50 game na Abuja omeghe n'Ọba. It's an error. Mana Akwa mere nke ya n'Ọba. And ọ wee lie nri. Mana one plate nri liri na mmemme mmadụ na be unu nwere ife ọwọtụrụ mmụọ wee oke. O je mee nke na Abuja. Ndị Abuja rie ego aha. Ụmụ akwụ na highway bịa lie nri ṅụọ wele ego na ndị Ọba eliho. And still yet ndị Ọba can believe ya ha na ko ile ebe anwa. Please ndị Ọba rise and fight for Akwa.